Igbo ndị ọma, ekele dịrị unu. Olee otu unu mere n'ụbọchị kedịta? Ama m na onye ọbụla pụtara ọnụ ka anyị na-eme na nwata ka oge na-agakwa, ka ihe na-emenụ na-emekwe, ka Chineke bi n'eluigwe na-eme gịnị na-echekwa anyị. Onye na-ewetara unu ozi n'ụbọchị kedịta bụ nwaada Chisom Alọzie. Isiokwu m n'ụbọchị kedịta bụkwanụ gịnị? Body odour. Ya bụ gịnị? Ishi ahụ. Ụmụnne na ụmụnna, ishi ahụ a bụ ihe dị oke njọ. Ọ jọfụrụ ala, ọ jọrọ mememe. Ị ga-anọ nwata nwa agbọghọ ejikechara na-abịa, nwata nwa agbọghọ mara mma, yiri efe imacha efe na-abịa nnọọ. Gị na-asị nwaka maka hei, nwaka onye mụrụ ya, nwaka olee ebe o si. Ma o rutere gị nda, nwatakịrị bịarute gị nda, ishi agaghị ikwe gị kwa ụka. Ya emepezi ọnụ hịa, ya bịa gbazi Igbo gharị. Ọ bụ ihe dị njọ. Ma ọ bụ ụmụnne anyị nwoke ndị na-eme otu a, ịnọrọ nnọọ na-anara ezigbo ikuku, obi na-atọ gị ụtọ. Ma ha gafere lota, ha gafee nnọọ dị ishi ahụ la ihe niile eme hwi. Ọ bụ ihe jọrọ njọ. Body odour a na-enye mmadụ iru ọma. Anyị kwesịrị ijisi ike bụrụ ndị na-eme na anyị n'owo taa. A na-eshi onwe anyị, anyị agbakwa n'onwe anyị. Ndị Igbo na-akpọ ya gịnị? Ịgba ere. Ịgagide ga-eshi onwe gị mara otu ọ dị. Ụfọdụ ndị amaghị, ọ bụ eziokwu, ụfọdụ ndị amaghị otu esi agbaji mmadụ olu, makwana ụfọdụ ndị amaghị otu esi akọreti mmadụ na ahụ gị na-eshi ishi, makwana n'ọnụ gị na-eshi ishi. Mana onye ọbụla kpọkọtara gị sị gị na otu ị kwesịrị na-eyuzu ụlọ makwa na-eyuzu nwa pefim ntakịrị, onye ahụ hụrụ gị n'anya. Makwa na onye kpọrọ gị sị ọ nwụrụ ụtọ ọnụ gị shi n'ụbọchị kedịta, biko gaa chọrọ mint ma ọ bụ anything ị ga-emetụ ka ọnụ gị shitu ishi ọma tibala ọnụ. Onye ahụ hụrụ gị n'anya. Maka na ọ na-eme ndị mmadụ ekwu ụka ọnụ ha na-eshi ishi. Ụfọdụ ndị bịa ha ejiri staịlụ ala azụ, ịmaghị ihe eji na-ala azụ na maka ọnụ onye ahụ na-eshi ishi. Makwa na ụfọdụ bịa ị na-ekwuru ha ụka, ha nọ ọfa, ha nọ ebe dị ọha anya na-ele gị anya. Ọ dịnị gị mmanụ na anyị niile one way or the other. Ma mgbe mmadụ na-eme exercise, ma mgbe mmadụ ga-eme hit mee gị, ka ejiri nwayọọ shite onwe gị, ishite onwe gị, hụ na ị na-eshi ishi. Ka ejiri nwayọọ mee gịnị? Gaa chọrọ ihe ị ga-eme onwe gị. Maka na body odour bụ ihe jọrọ njọ. Ịgafe ụta ndị mmadụ atile ya, ọ gafeela ọla ekpo ọla eshi. Ọ bụrụ ihe ọma, ọ bụghị ihe ọma. Ọla ekpo ọla eshi abụghị ihe ọma. Ụfọdụ ndị bịa ha sị biko ka m biko achọọ m ị na-ebe, achọọ m ka m gba ọsọ biko. Mba, mechere m ụzọ, achọọ m ka ọ bata biko. Ọ bịa na ya echenji ishi ọfịs m, ma ọ ya echenji oshi ụlọ m. Mba, na ọ dịnị gị mmanụ na. Onye ọbụla kwesịrị ịma ihe dị mma. Maka na ihe dị mma, ihe anaghị eji, o nwere otu esi ekwu ya, anaghị eji enyo ele ihe agba n'aka. Ya bụ na ihe ọbụla agba n'aka, ịma na ọ dị mma. Anaghị eji enyo ihe, ọwa anya ka eji elie. Ana ihe agba n'aka, otu ọbụla ishi akwa gị, o weta nke ị ga-esi dị na ya. Ile eshi ishi, ndị mmadụ agaghị ile abịakwute gị. Ile eshi ishi, ndị mmadụ inwe body odour, ndị mmadụ agaghị ile ala ike ị na-enwe ihe mmekọrịta, ihe ga-eme ya ga-abịakọrịta ha nda. They won't come close to you and you won't come close to them. They will always be looking for something that will keep you far, and they will be hearing from you from afar. Body odour does not give somebody favor. When you enter into a bank and you have body odour, so many people will not want to come close to you. So many people will not want to help you. If you are smelling nice, people will want to, come to you to help you. Smelling nice will give you favor. Smelling nice will create room for you. Smelling nice will give you open doors. It will make people to like you. They will embrace you. Ya abụghị na ishiri iburu onwe gị bịa, ndị mmadụ asị biko onye nke achọ dị m ụdịrị ka ha. Biko ka anyị jisi ike gbaa mbọ na-eme gịnị? Na-elekọta onwe anyị anya. Ka anyị jisi ike na-eshi ahụ anyị. Nwere ike ọ dịlụ iche otu a na-eshi eshi. Ị chọrọ ịma ma ọnụ gị ọ na-eshi ichi, gị jiri nwayọọ kpuchie ọnụ gị ụtọ, mee ya, jiri nwayọọ shie ya.
ma ọkwa na ị chọrọ ịma ma ahụ gị ọ na-eshishi gị gaa ebe naanị gị na-ele anya ma ọ dị onye na-ele gị gị jiri nwayọọ melie aka gị shie armpit maka na mgbe so many times ọ na armpit ka ishi ya na-ebido bịawa ma ọkwanụ na-efe. Ka anyị jisi ike na-asapụ ahụ anyị, ka anyị jisi ike na-asapụ eze anyị, ka anyị jisi ike na-adị sensitive na ịgba onwe anyị ere, ishi onwe anyị, ịmara otu anyị si eme gịnị ishi. Ha abụghị ndị mmadụ bịa ha enyewe ndị ọzọ ukoro na-adịghị mma. They will not be spoiling somebody's air. Ọ dịghị mma. Ọ naghị enweta aha ọma ebe mmadụ nọ. Ọ gaghị enye gị iru ọma. Ọ gaghị enyere gị ohere ka ị nwee ike mee gịnị dị favored. So otu a ka ọ dị m n'ọnụ taa, ka anyị nwee ike gbaa mbọ tinye uchu na ihe gbasara ishi ahụ anyị. Ekele dịrịnụ. Anyị ga-ahụkwa n'izu ụka na-abịa abịa. Ndeewonu.